ụtụtụ ọma ehihie ọma na anyasị ọma ebe ọbụla nọ n'asọtụ ụwa niile. Onye na-anụ onye ewu Justice Ozobi, the leader of Igbo Youth Movement. Ụmụnne m, ihe nji wee bịa online tata bụ ka m kọwalụ unu ihe na-eme. As I speak to you right now, enwere security threat n'Eziagụ niile as a whole. I'm talking about Eziagụ. Eziagụ is surrounded by bandits. Adị m agwa gị anọ maybe na asị. Adị m sure of ihe na-ekwu, eji m fact and figures. Recently, nwere one guy from Ndigbo, let me call name Ndigbo, Gogogo, precisely in Eziagụ, Enugu State. Ihe mere bụ na the guy survived assassination by Fulani herdsmen. Ha kpọrọ ya, ha kidnap ya wee buna ya ime ọhịa. On the process, ha kpọ 30 million. Achọrọ m ịbịa kọba aka ka o tebe aka maka achọrọ m ka this video tee aka. Ha kpọ 30 million ha kpọrọ bụ na the guy's family and their people wetewulu 30 million. Let me cut the story short. After all said and done, okube na 6 million. Mana before then, ha kpọgo phone chile kidney the guy. Ebe ọ na-enwetewulu ego na hapụ. O wee bụ na onye chọrọ igo kidney is not kidney of 25 years while ọ ha butere for something years and above. So he tibeze the guy ihe chi igbu ya si ya ebe ọ na-enwetewulu ego for that reason ha ya egbu ya. Wee na-agwa the guy si that na ndị ESN gburu ndị be ha n'Enugu State Ọkankụ gbuo efi ha. And as you all may know, unu mana Fulani enwekwa n'ebe egburu onye be ha ma gbuo efi ha. Ha na-abịa achite revenge. So Fulani is on a revenge mission n'Enugu State precisely. And I'm akpa afa ịma na esoro mụ na aka anonymous pụtara na aka ihe ọ na-amara maọbụ na-ekwu ihe ọ na-adọrọ shop. Ihe na-agwa gị facts and figures. N'Eziagụ local government na Mgbagbu Ọwa ka ihe na-agwa gị na-eme. Fulani gwara the man si ya na ha surround go ime ọhịa niile. Na ha nọ n'Eziagụ niile as a whole. And ha bụ ole from Udi from Mgbagbu Ọwa bụ na ya na another place na-agaghị akpa afa now n'Eziagụ. Ana m arịọ biko ndododo security niile nọ n'Eziagụ amara m ihe unu na-arụ. Amara m ka egbe bụ your problem. Amara m what is your problem exactly. Kama kpọọ the whole PG niile. Ana m ha ekwu ya kịta the whole PG niile nọ n'Eziagụ. Fulani asọla ndịgokwa Eziagụ niile. Nna ha agwụghị unu. Ihe a bụ to create awareness ịgwa ndị be anyị that na Fulani has surrounded Eziagụ local government. Ihe na-agwa gị bụ to evidence with the fact and figures. Adị m ekwu na asị. Amara m ihe forest guard unu n'Eziagụ na-arụ. Amara m ihe forest guard n'Enugu State na-arụ. Forest guard anyị nwekwa uru ha bara. Ime ọhịa anyị na-adịgo surrounded. And onye Fulani na-ekwusị na ha nwa bụ the bush, na ha nwe bush. Nakwa anyị na-efi na anyị nwe forest guard, na ha bụ bush n'onwe ha. Dịka ị na-anụ okwu a biko tụsara m ya gwa ndị Eziagụ that na Fulani has surrounded Eziagụ niile. And biko ana m arịọ ebe niile nwere territories between borders ndị be anyị na ndị ugwu. Ana m arịọ community n'ebe a tete n'ụla you push wake up. Ọ bụ nọ mgbe egbe. Igbo unu na-anụkwa ihe nwanne anyị nwoke a kwuru. Ọkwa unu anụgo na ndị Fulani ndị ogbu mmadụ a na ha agbaga anyị ogige kwunye na be anyị na onwe ihe anyị ga-eme. Unu cheta mkpụrụ ụbọchị one na one gara aga n'Enugu steeti ka ha gburu ndị ụmụ nwanne anyị bupụta na main road si na onweghị ihe anyị ga-eme na ha kwugidegbam na be anyị na onweghị ihe anyị ga-eme. Gịnị mee onwe ihe menụ ndị apụta ka eme protest ndị nche agha mee gịnị jụ na ama mme protest. Kịta na bụkwazi the same Enugu steeti ekidnapụkwa chọọ ibere ọgan ya ọ bụzie na nwatakịrị nwa ikorobịa na ọgụ ụdị ọgan ya ka a chọrọ eberi ele. Andịnu chetakwa ihe okwu na ọkpụkpụ ndị mmadụ juru ebe niile nwa ikorobịa si ebe a pụta si ọkpụkpụ ọkpụkpụ ụmụ nwanne m wee wụsarụ n'ọhịa wee nọrọ na-emezi gịnị ka o si wee kwu kedu ihe ndị nche na-emezi bikonu ọsọsọ ije na-achọgharị n'ụlọ na-ejide ụmụ ikorobịa na-egbusisi mana ọrụ unu ga biko na onye ọbụla kunikwa onye ọbụla kunie ma mụnwa ma gịnwa onye ọbụla kunie ma ụmụ nwaanyị so ejezi ọgụ kịta onye ọbụla kunie na mmiri a na-abịa ka mmiri a hapụ irikọrọ onye ọbụla maka orikọrọ onye ọbụla nke anyị ga-akakwa njọ nke ndị Igbo ga-akakwa njọ. Onye ọbụla kunie biko ka m hapụ unu getọpụ na ihe nwa ikorobịa kwuru anya onye ọbụla mepee ndị Igbo mepee n'anya ka mmiri a hapụ iri na ihe anyị kịta a na-ama ọkwa ndewonu getọpụ ihe nwa nwoke a kwuru. Maọbụ egbe bụ problem unu gwa na anyị nwa na anyị ga-contribute ego nye ndị bụ unu weapon. Mmadụ anọ na mmiri nche aba anyị anya. There is a security threat and we have to guide ourselves. O nwere onye ọzọ ga-emeri anyị. Nigeria na-amị nọ na be anyị. Nigeria na-amị niile nọ n'Eziagụ ha ncha niile na-arụ ọrụ with Fulani herdsmen. Ya na-agwa the truth.
ebe ọbụla Fulani batakwana ebe ọbụla ndị amị batakwana iwuridi bụ na a ga-enweridi Fulani herdsmen attack. Amụrụ m ka ọha na-akpọ Fulani abịa. So ana m arịọ ndododo, guide your villages, guide your communities. Biko na Fulani asurround Enugu State. Ha surround Enugu State. Eso m anonymous aka akụkọ ihe na ọdụm nka na ọdụm nka ihe na-agwa gị bụ facts and figures with evidence. So ana m work hand to hand now. Ka m verify everything gbasara the community ka m mara ka ọ na ha enweghị ike iset forest guard ka ọ na ha ga-egote weapon nye ndị be ha ka ọ gịnị bụ exactly ihe problem ha Fulani herdsmen ji continue na kidnap ndị mmadụ na befa. And ebe ha kpọrọ the guy si na irute ọkpụ ndị mmadụ jutere ebe niile ọ bụ ndị ha gbugoro egbu ndị be anyị agwụna. So biko ihe ka ị na-afụ this message tụsara m ya na platform ndị ezi agụ niile gwa ha na agwụ nọ n'akịrịka ha chọzi ha mebe argument maka na ndị be anyị argument iberibe juru that's juru his. I'm working tooth and nail ka m gaa na mgbagbu ọwa ebe ihe ha mere to interact with their leaders ka mara ka ga-esi nwa nwaanyị ukwu gbara ọyị okwu Igbo ka m tụrụ tụsara m ya nwa bụ vidio na every platform ka ndị be anyị dị security conscious nke onye chiri biko ya zere onye nụrụ onye bụ Justice Ozobi onye isi Ndigbo youth movement all over 8 states including Anambra State, Enugu State, Ebonyi State, Imo State, Abia State, that is making it 5 states, then Edo, Delta and Rivers State ebe anyị na-eme operate bụ Igbo youth movement. Daalụ nle nke onye chibiko ya zekwara ka ọ gaziere ndị Igbo ụmụ nwanne m ọka isi jenu nya Fulani ewerugo be anyị merụ ogige merụ fensị ọ gịnị dịzi ihe nke a biko anyị na-ebe ihe na-aya n'ofe ndị mmanụ ọ batagokwa na be anyị biko kedu ihe anyị ga-eme kedu na ihe anyị ga-eme anyị atọkwa na ụmụ nwanne m biko ọka ndị Igbo si wee jee biko gị bụ onwe gị onye Igbo ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị ndị ọbụla bịakọta ọnụ ka ukwu Aiza o steeti ọ sọrọ ya bụrụ isi n'ala Igbo as long as na ị kpọrọ onwe gị onye Igbo ka anyị bịakọta n'ọnụ o wee nye aka wee fight ya ndị ogbu mmadụ a if not nke anyị agagokwanụ ndewo na ụmụnne m unu makwa na anyị nwa ka a kachichasị wee kpasị unu fụrụ ihe na-eme n'elu ebe a ndị ha kidnap chọkwa unu na-enene ndewo nụ